punctuation marks unu ama na enwere ya n'asụsụ Igbo. A na-akpọ ya akara edemede. Ọ dị mma, aga m akpọpụta ha na Bekee na-atụgharịzi ha n'asụsụ Igbo ka ọ kwa anyị ghọta. Nke mbụ, full stop, kpọm, kpọm, comma, ricom, ricom, apostrophe, ricom elu, ricom elu, hyphen, akara uhie, akara uhie, colon, kpọmkpọm, kpọmkpọm, semicolon, kpọmrịkọm, kpọmrịkọm, question mark, akara ajụjụ, akara ajụjụ, exclamation mark, akara mkpu, akara mkpu, quotation mark, akara ngwu, akara ngwu maọbụkwanụ ricom ngwu, bracket, akara nguchi, diacritic mark, akara nta, akara nta, tone mark, akara ụdaolu, akara ụdaolu, ellipsis, akara nkwubiri, akara nkwubiri. Ọ dị mma, eji m n'aka na ịmụtala ihe ndị a taa. Ngwa nyerezie m aka kesaa. Ya gazie.